Ndị Igbo, ndị ọma njem ọnụ, ekelekwe m unu. Ndewo. Nke bụ eziokwu bụ na ebe a nọ fụrụ m agụụ emego m taata, agụụ abịago m ụtalị. Ọkwa ekwefụrụ ihe a na-akpọ ndụ nwoke, ndụ bachelor, ndụ a siri ezigbo ike, maka na ụbọchị ọbụla agụụ chetara gị, ọ bụrụ mmadụ ga-agwa gị nna banye n'ime usekwu ga-amara ihe eji ndụ ga-eme n'elu. Ma nke nwaanyị ma anya m kegezi ọbara ọbara na ihe agụrụ mere m n'ụbọchị taa, wee ka m ji gbakpuo n'ime ahịa zụrụ otu maọbụ abụọ m ji esi ofe. Nke a bụ ite nsachagoro mmiri m ji esi ya bụ nri. Ọ na-echekwezi ya bụ esimesi ka o bido maka o si adị. Nke a bụ egusi ngote, nke a bụ mmanụ nri, nke a bụ akwụkwọ nri ụgụ, nke a bụ ụzịza, nke a bụ yabasị, nke a bụ nnu, nke a bụ Maggi maka ụtọ, nke a wee bụrụ ose Cameroon, nke a bụrụ okpei. Ekwenụ crayfish ngote njesi ya bụ nri. Lekwe na isi sekpụ odogwu, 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 odogwu okporoko. Lekwe, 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 lekwe azụ amịrị amị maka ụtọ, na nke a bụzi ya bụ anụ eji esi detin. Oge m bidoro, ebu m ụzọ gbụ ya mmiri na ya bụ anụ wee fekwasị ya nnu. Amaghị m maka ndị na-adịghị eji nnu asa anụ. Ị ga-eji nnu saa anụ, sapụ ya ụchụ, ịghọtago? Sapụ ya ụchụ. Asapụra m okporoko nji eme ya. Ka m sachara ife niile, wee wụkọla ihe ya n'ime ite m ji esi ya bụ nri, wuo onye ọzọ saa ya arụ, ịghọtago? Wee jiri Maggi mkpụrụ na abụọ tie ya ịchaka. Ka m mechazie, wee werezie ya bụ ose m gotere, ee, chọọ ya ya bụ mma. Ihe niile a na-eji kpii, mana achọghịkwana ka ofe njie nji, mana m ya afụ ka ọ ga-esi adị. Esikwesịrị m ya n'ọkụ wee gbanye ya mmiri. Agbalịsiri m ike hụ na mmiri mgbere rikpuru ya bụ okporoko ka o nwee ike sụọ ọfụma, yọtara? Maka na ọ ya ahụ na taste ya apụta, ya bụ ụtọ anyị na-achọ ka o nwee ike pụta ọfụma. Agbere m ya mmanụ, agbere m ya mmanụ. Ị ga-agbalịsi ike ka egbe ya mmanụ ọfụma, maka na iwe ofe ga-ama na mmanwụ na ezigbo mmanụ dị na ya. Ka a hapụrụ ya, ya sụọ ihe dịka abalị 7, abịa mbịa were ngaji nji esi ya bụ nri wee gbarikọọ dị ya bụ okporoko ka o nwee ike dị ọfụma, yọta? Ka m mechezi nke a, abịa mbịa wee ya crayfish ahụ gotere nji esi ya bụ nri wee tikwu ya nnu. Ị ga-agbalịsi ike hụ na nnu ị na-etinye yere ihe a chọrọ. Agakwala ga were nnu niile nọ n'ụwa wụ ya na nri. Ka m mechezi nke a, agbakwuru m ya mmiri. Mụ na afụgonu ka egusi m na-esi ha. Anyị na-edebe ka mmiri dị na dị ofe. Abịa m bịa gbarikọọ okpei m. Ka m gbarichara ya, were m ya na ya bụ ofe, ka o nwee ike ihe a na-achọ. Amaghị m maka ndị na-aji eghe egusi ha eghe, ha gbee ya na mmiri ha eghewe. Ama m ihe unu bụ n'obi na-eme ndụ ka ihe ahụ. Ị ga-esi ofe ka ndị gboo si esi ofe, ka ndị Igbo anyị si esi ofe. Dịka ị na-afọ, awụ ego m ya bụ crayfish, ya bụ egusi na ya ofe, wee jiri ngaji kpagharịa ya ka o kwesịrị ịdị, wee kpuchie ya, hapụ ya ka o nwee ike na-esi ihe dịka abalị 7. Ka o sichere ihe dịka abalị 7, abịakwa m ọzọ bịa were ngaji kpagharịa ya. Ọ bụrụ na ị na-anya, ị ga-afụ na ihe ofe anyị na ha eghe ife a chọrọ na nwayọ nwayọ, nwayọ nwayọ ka eji aga n'ubi ji a na-aka. Awa m bịa wee ya bụ ụgụ ka ebegoro ọfụma. Asakwa m ya bụ ụgụ ọfụma maka ndị na-ada asa ụgụ ha ọfụma. Awere m ya azụ wee lee ihe niile, were ngaji m wee mee ya mma, chọọ ya ezigbo mma. Ifugo ka ibe ofe anyị dị. Chere ekwe na ọka na-abịa, aṅụ na ngwụ na nkwụ na-abịa. Nke bụ eziokwu na ofe a bụ ofe na-eme ihe ịrịba ama. Ee, Igbo ka ojugo ịbịa mee ihe isi gị siere ya ofe a. Ee, ọ bụrụ na ile anya, ga-ahụ na ofe anyị adịgo ka o si adị. Esichego ya, fotugo ya, nri eyego. Ị na-afụkwa iwe ofe a, ị na-afụkwa iwe ofe a. Ọ na-enye ihe a chọrọ, ihe niile a chọrọ ka oye ọ na-eghe ya, ghọtago? Ya ofe na-eme ihe ịrịba ama, ofe na-enye admission, ofe na-enye nwa, ee, ofe na-agọzi, ofe na-akpọtara gị di. Siere enyi gị nwoke nri a na-asa abụọ ya dịka nsisa abụọ ya kịta, ka ịhụ wonders, ka ịhụ ka o ji agbara ọsọ agabe nna gị ga mee ihe isi gị. Ugo ebugoro na mgbago na ugo ebegoro na mgbagbo. Ndị Igbo be anyị, ogoko ka o si eru mgbe ọ na-enwe ihu bụzi m sọ ọchị, sọ ọchị, maka nri adịgo, aga na eri ya ewu ericha mechaa aka ọ ka ọ dị. Ndewo ndị Igbo be anyị.